bụ ụlọ chọọchị akpọrọ Igbo Anglican Mission na Lagos ka ha dị. Ị ga na-ajụ kedu nke bụ Igbo Anglican Mission ka nkọwatara gị ọfụma. Ụlọ ụka bụ ụlọ ụka sọsọ ndị Igbo na-ekpe chọọchị na ya. Sọsọ Igbo ka a na-asụ ebe a. Ha enweghị bishọp mana ha rụrụ katidral. Ha enweghị ụkọchukwu, so ihe ha nwere bụ coordinator. Enweghị ndị ha na-atụ ụtụ na-atụgara dịka na ha nọ n'okpuru diocese nke a ma ọ bụ diocese nke ọzọ. Ha kwụrụ onwe ha nọrọ na Lagos na-azakwa Anglican jiri sụsọ asụsụ Igbo na-ekpe chọọchị mbọchị ụka. Afọ one ma one gara aga ha bidoro echere na ọ ga-aghasakwa dịka ihe ndị Igbo, mana ruo taata ha enwee na ihe karịrị ngalaba 12 na asụsụ Lagos na-achọkwa ịgbatịpụ aka. Nwa ga-enu ntị. Ha niile na-abịa chọọchị a bụgbado ndị Igbo na-aga chọọchị na Lagos Diocese. Mana gịnị mere ha ji wee pụta nọrọziere onwe ha na-enweghị onye ha nọ n'okpuru ya? Ihe a ka anyị chọrọ itibanye ọnụ na oge Ugwumba nke ụbọchị tata. Maka na anyị mara enweghị onye ya na chi dị na mma o wee gawa na nke dibịa. Ejighị anya ọma agụ kacha nzu. Ya mere na enwenatara ebe ya bụ mmiri si wee banye na opi ụgbọgọrọ. Ka anyị ka ọnụ bi onye anyị bịara. Ọ bụ eziokwu na ụfọdụ ndị isi ha dịka coordinator na ọtụtụ ndị ọzọ ekwe ha agwa anyị okwu n'ihi na ha kwenyere ka a hapụtụgodo ka ihe dị ọkụ ji oyi dịka Chinchi kwuru. Mana anyị mechakwara wee nweta otu onye Maazị Stanley ka ọ gwa anyị okwu kọrọ anyị ebe mmiri si banye opi ụgbọgọrọ, ebe medebere ugbu a na ebe a na-atụ anya ịga. Ebidoro ndị Igbo bịara obodo a anyị bụ n'aka ụka si na obi anyị na-eme no ihe na-ekpere Chukwu. But now we discovered that there's a certain politics in this church, Anglican communion, that no one can fathom. Ọ ha atọ anyị ụtọ, a na-atụ ụtụ ndị Igbo na-atụ ụtụ, ndị Igbo na-ebido chọọchị lụsie ya ike weta ego eji eme ihe niile. Mana megide ndị Igbo si ike ebe a achọ ka asụsụ asụsụ Igbo asị mana ya asụ asụsụ Igbo ka ndị wee nwere mgbe ego pụtara. Ọ bụrụ ihe a na-eme ọ ihe bịara ịka so mezie megide assessment a na-enye chọọchị karịa ndị Igbo na-alụta ndị obodo a na-eri anagọrọtị mana ọ bụ ihe ha bịara for that ebido Igbo Anglican mmadụ one na one a na-akpakọ nwobere vi ma na-eme ka Chukwu dị ya the thing wee bunie bulo nnukwu na nwee branches everywhere. So out of mmegbu a na-emegbu anyị, out of mmekpa ahụ, out of suppression ka eji wee bido this Igbo Anglican, and by his grace the thing shows that there's finger of God toward it, because as we speak I have more than 12 branches now, and the Lord this cathedral and Kenafu here, and I will travel and tours, they lift number to Israel, and many other places for a pilgrimage. Then I will estates in Igbo, I will schools. So it shows that catch good there, and not because of me and catch good. Thank you. Mana ọ bụ eziokwu na na-emegbu ndị Igbo na Anglican Church Lagos. Ọ bụ eziokwu na na-akpagbu ha. Ọ bụ eziokwu na adịghị ekwe ha iru n'ogogo ọchịchị dị agha ndị dịka Archdeacon na mbụ ya na Bishop. Ọzọ nwee bụrụ abịa n'obodo dịka Benin, Edo State, Adamawa, Kaduna,
n'ọtụtụ ndị obodo ndị ọzọ dị iche iche n'obodo Naijiria ndị Igbo na-enwe ụdị nsogbu ahụ ha na ndị nwe obodo ha nọ n'ime nke bụ na ọtụtụ ebe dị etu ahụ amachiana ha isu Igbo. Gịnị na-ebute? Nna m gwakwana m na ọ bụrụ na ị gaa ahịa mbọsị Eke nụọ ọgụ, gaa Orie nụọ ọgụ, gaa Afọ nụọ ọgụ, ị gaa mbọsị Nkwọ nụkwuo ọgụ, a ga-ewere n'ọgụ a na-achọ okwu. Ya mere ka onye na-achọ okwu ọ bụ ndị Igbo ka ndị ha nọ na be ha. Opurobios igwe ejenga. Ihe na-ekwu maka ego assessment ahụ ọ bụ na ha ji arụ ọrụ ma bụ nsogbu anyị mana ịma atụtụ ya anọkwa n'isi ndị si eke n'aka n'aka ịgafe ego ha anya mana ọnya ka ịfụ na edobere wee na-alụ ihe niile a na-alụ na-ego a na ọ bụla na okirikiri na-eme ka ihe na-aga n'ọfụma. Nke egwutachara unu ọ bụ na-ekweghị sụọ Igbo ka ọ bụ na a na-ana ego ka ọ bụ mmegbu? Nke egwutachara unu nke ka njọ bụ na-ekwu ka anyị were Igbo wee fee Chukwu. Ịgba na ịchọ ife Chukwu n'ala Igbo n'onu Igbo ihe dete na-atọ bụ mkpa ya ọ na-abịa a na-abịa Chukwu ọgbadata n'elu mana ha si na ya eme ọ dọrọ mmanụ so ọkụ maka anyị were mkpani anyị fee Chukwu ego akpata bụ nke Chukwu onye rie ọbụla ọgba njem mana nke a bụ nke ka njọ na-ekwe a na-abịazie ewere onye amara ife a na-eme tiri anyị n'isi. Ụfọdụ ndị ụkọchukwu etiri anyị adịghị ụka, ụfọdụ bụ n'ọjọọ ka jes represent status quo ọ bụrụ ihe ha chọrọ. So onye kpatara na emerie iwe dị onye ọbụla n'obi anyị sị mba ka anyị were asụsụ anyị wee kpere Chineke. Kamgbe e bidoro ha nwegoro etu o si mee ka anyị kpezie ka ọ bụ nke mmekọrịta unu na ndị Anglican Church na Lagos? Of course a na-emekọrịta mana ịmago nọ asị na mmadụ agbama ife rie ji isi ji afọ n'efere so onye ahụ ihe na-eme na ọ dị mana enwere nleanya na enwere mgbe a ga-abụ emegide asị ọ bụrụ na ya ewepụ ihe na-esi isi n'ime akpa ihe isi akwụsị. Yes, ọ dị very certain, ọ ga-eme very soon. Like ịma na mgbe ndị England ihe bụ Church of England ka ọ bụ so ndị England wee na ndị blacks na-apịa pimpon o nwere mgbe olu ndị blacks wee sị oke wait a minute ọ gịnị na-akpọtụ na ọ bụ ife anyị na ha kparụ ewesị ya chere nụ na mmanya ya esiri ọgọnọgọ ya kụwa n'ụzọ wee sị oke echenji ọ bụrụ Church of Nigeria so which means oge standard ya bụ ife siri ike o nwere ebe a dọluo ya ọ bụ na o kwere omume emeghị ka ọ esikwa omume. Ya nwere unu ka bụ ndị Anglican? Anyị ka Anglican kpọmkwem. Onye nara ụlọ na-ekpe Anglican? Anglican kpọmkwem ebe niile. Onye chọkwa n'ịgba akwụkwọ ebe a ma ọ bụ ime ihe ụkọchukwu a tụrụ anya na ụkọchukwu ga-abịa nata mee ka etu na. Anyị nwere ndị ụkọchukwu ka nwere nkwado nwere mmụọ nsọ n'ime ha ụjọ adịghị n'ime na-abịa were anointing pịa ebe niile because anointing dị ihe ọ bịakwa nke isi ebe a karịrị eso ya. Na anụrụ m na kamgbe emerie kamgbe ụmụ nnupụ isi a bidoro na enwere etu esi nwee mgbanwe dịka na enwego ndị a na-echi archdeacon na enwe ndị a na-enyegasị ụmụ echichi dị agha na-adịghị enyebu na mbụ. Yes, thank you. Emere mgbe anyị bidoro afụrat na anyị gasịbụ ike ebidozie chibe ndị mmadụ and very soon ka a chọrọ ichi onye Igbo bishọp ekebe mana ime m ife na ha na-eme bụ ka ama na anyị akụbata anyị nso wee kubie anyị ọkpa. Ife anyị na-eme bụ na ọ bụrụ ife ụwa ọwụ maka ego ọwụ maka opposition ya na-eme bụ ka a gbụọ ọsọ n'igwe ya bụ elu n'igwe a na-asị nwanne ya bịarụ ọ gwụchaghị ọ bụrụ maka onye chiri ma ọ bụ ihe nyelu na ihe na-asụjere ha na-eme a na-eme ndozi ha nwesị anyị na-agbagote. Ihe ọbụla gị na ndị Juu na-eme emerụnye na nke ịbịa n'okpukperechi ha maka ọ bụrụ na imeruo ebe ahụ ha akwụsị mmehie ha kpọkwuo chi ha okwu ada. Ọ bụrụ na ị chọọ ịmata ihe na-ekwu jụọ Goliat maka na mgbe o megide wee sị ha chi unu David wee sị na chi ahụ ị kparịrị ga-enye gị nsogbu tata na isi gị ga-atọ n'ụgbọ agha. Ya mere ọ bụrụ na ime ndị Igbo ihe ọbụla ị na-eme ha ruo nke na ị ga-asị anyị eji n'ọṅụ bịa too Jehova n'ime ụlọ chọọchị ha asụ na Igbo ha agba na egwu Igbo a na-atọ anyị karịa ihe nnu na-atọ nwa egwu mara na onye ọbụla ga-atọ mma mmanụ atụzie mma ahapụrụ chọọchị na maka na ịkpa n'aka n'ebe ọ na-enye anyị nsogbu. Ya mere ihe a bụ otu ihe nchere butere ya bụ okwu ikekwe ọ bụ ebe ọ bụ na ya bụ mmiri ọka ejuo n'oyi enwere ike itinye ọnụ wee kpezite ya maka na ọ bụ otu Kraịst ahụ ka anyị niile na-ekpere na-amaghị ndị Juu na ndị Grik na-amaghị ndị Igbo ndị Hausa na ndị Yoruba otu Kraịst.
Oge ya bụ ọgụ bidoro, oge ya bụ nsogbu bidoro, otu ihe ha na-ebe akwa ya bụ na ada ekwe ndị Igbo ka ha bụrụ ndị isi mana Lagos mana Nigeria gbaa gburugburu. Mana emechananụ mmadụ dịka Archbishop Oko bụ onye Delta State wee chịa dịka onye isi na Anglican Communion Nigeria. Ọ na-achị iritu mana nsogbu akadịkwa. Ahọpụtakwa na onye ọzọ si Anambra State, Archbishop Ndukuba dịka Primate Anglican Communion na Nigeria niile. Enwe na-asị ọ bụrụ na a na-ekwu na a na-emegbu anyị na a na-emegbu anyị, ọ batakwa anyị n'aka, anyị ga-asịkwa ka mmegbu dị otu a gaa n'ihu. Biko onye emegbu n'ibie, nwa mma emegbu na nwa mmadụ ma nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ihe a bụ okwu Archbishop Oko kwuru mgbe anyị zutere ya wee jụọ ya maka ihe ọ na-eme gbasara mkpesa ndị Igbo na-ekpesa na Lagos nakwa ọtụtụ ebe dị iche iche gbasara mmegbu na mmadụ isi mmadụ ibie asụsụ na asụsụ bụ unu maka na anyị na unu na-ekpekọta chọọchị. Ọ gwara anyị anyị na ewepụtara kọmitii nke Maazị Tunji Braithwaite nọ n'isi ya. Ọ bụ eziokwu na ya bụ nwa amadi anwụọna, mana dobiko ekwesịrị ịgba mbọ mee ka ya bụ kọmitii ka ọrụ ha zuo oke, maka na ọ bụrụ na eme ya ọ ga-eweta udo pụrụ iche, mee ka nwanne na nwanne n'ime Kraịst mekọtawa ihe etu o si kwesị ịdị, maka na amaara m na ndọgburịta ọ dịghị Chineke mma. Otu ajụjụ m mara ọtụtụ ndị mmadụ ga-atụ anya ka anyị jụọ bụ etu anụ si eme ihe akụ ọ na-erukwa ụlọ, maka na anyị maara na ana niile dị n'akụkụ ebe ahụ bụ ogugo ma ndị dị n'ihu ma ndị dị n'azụ ma ndị dị n'etiti. Ana ọbụla gbara ya bụ Igbo Anglican Mission okirikiri bụ ogugo ebe a na-ego na-arụ nke a na-arụ nke ọzọ. Akụ ọ na-erukwa ụlọ. Opurobios igwe ejenga. Agaga ihe arụrụ ebe a na-asị ụfọdụ na-asị ọ ka ha mma ịga mee ya n'ala Igbo. Ka ihe ga-agụ onye dị etu a. O nwere ihe nchọka ịma na maka ndị Igbo. Like o nwere culture ndị anyị na is not so fine. I say that na kama ya alụ na Lagos ga-eta n'Igbo. Eziokwu ha chakwesị ịdị adị. Maka ebe ibi ihe ebizike like ebe a ka anyị nọ. Na-eje ụka. Ọ bụ na anyị na-eje ụka na Bacha n'ebe a. Chukwu nwere ike oje holiday. Mana a na-eje ụka na-afụ ahụ ime ọ kwesịrị ịtụ ọdụ mecha isi ụmụ kekere AC ịbịara iko na-enwe aṅụrị. The network wee ruo ebe na-arịa ebe niile ka anyị gosi that na anyị nwa na-eje n'obodo cheke ebe ndị Igbo nọ. Anyị na-erusi ụlọ ike, gbasie moto ike, bisie ike. So onye ka ndị Igbo na-eme, anyị adịghị eme nwa ebe ọbụla anọ. Ọ bụ na ọ bụrụ Chukwu echiri na asị na togbozo wuo, ha nyere anyị 20% oge anụchara agọkwa ya. Ọtụtụ ka dịkịta aka Chukwu na-eme. So nke ọbụla anyị merụ na-eme na-enwe aṅụrị, ọ na-adị anyị mma. So Chukwu si na nke ahụzi nke echiri na onye anyị bigger one, that is our standard. Ndị Igbo ekene m ụnụ, ana m asị ụnụ nke onye chiri nya zere, ana m asị na ọ ga-adịrị ndị Igbo mma. Na-asị ụnụ na ọ dịghị ngwa agha ọbụla akpụrụ imegide ndị Igbo ebe osonye bụlo mana federal mana steeti ma ebe ọbụla ga-aga n'iru, anyị ga-aga n'iru ebe ọbụla anyị nọ. Ndị mozi agbanye okirikiri ọrụ nwa bụ Ugwumba, anyị na-asị ugwu ụnụ ya dịgide ruo mgbe ebighị ebi n'afọ Jizọs.